n'oge ụtụtụ ka ahụ bụ eziokwu. Ịmara ụtụtụ ọma mgbe ọbụla unu hụrụ ụtụtụ ọma nke a unu na-ahụ ugbu a ịmara na ihe anyị na-akpa ga-abụrịrị ihe metụtara agụmakwụkwọ nakwa ọdịmma ụmụ anyị nakwa ndị nkụzi na-akụziri ha na ndị nne na nna mụtara ụmụ ahụ. Ọ bụ ya bụ isiokwu anyị taa. Anyị ịma na ụlọ akwụkwọ ka na-emepe emepe ma ndị bidoro n'izuụka gara aga ma ndị bidoro n'izuụka ma ndị ga-ebido n'izuụka kara abịa n'ihu. Anyị na-asị ka anyị kpaa maka isiokwu ga-enyere onye ọbụla aka, nyere ndị nne na nna, nyere ndị nkụzi nakwa tụmadị especially dịka bekee si asụ ụmụ anyị. Ọ bụ ya bụ isiokwu anyị ji bata taa. Ọ gịnị ka ọ bụ? Bekee si safety in our schools. Safety. Ngwanụ nne tapiani ya n'Igbo. Nna ịma na ihe gbasara ịtapị ihe a n'Igbo ọ bụghị asa anwụrụ kama iwu ndị Igbo onwe ihe ọwụ. Ihe anyị na-ekwu ka ga-esi lekwata ụmụaka anyị ịhụ na ma mgbe ha na-aga ụlọ akwụkwọ maka na-ekwu ihe gbasara safety ọ bụrụ ọsọsọ ofe ebe ọ bụrụ ọsọsọ mgbe ha ruru ụlọ akwụkwọ ka esi chekwa ha tupu ha erute ụlọ akwụkwọ ka ha ruru ụlọ akwụkwọ ka esi echekwakwa ha ma mgbe ha na-eru oge ịga rie ihe ma ọ ga mee egwuregwu ma ọ mgbe ha gụchakwara akwụkwọ n'ala o nwere ụmụ ruru ihe ndị ga na-atụpenyere ha agụmaka kwesịrị ịma ọkamasịkwa ndị na-abịa akpọkwa ha kwesịkwara ịma ihe a metụtara ma nne ma nna ma ndị na-abịa akpọrọ ụmụaka ihe ọla gbasị ndị ọla na-ahụ maka ụmụaka kwesịrị ileba anya mara maka ya. Ọ ga-awụ ka ha pesi na he na mara ọkwa masị na mmakwa na nke egbochikwa ihe ọjọọ na-abịa ihe ndị a ihe anyị na-asị imekọta ha ọnụ bụrụ ya na-akpọ safety na ụlọ akwụkwọ anyị. Nchekwa zuru oke na ụlọ akwụkwọ maka ọdịmma ụmụ anyị. Ọ bụ ntapịa ya n'Igbo. Ọ bụ ya ka anyị ga-akpata. Nne ịgụpụtachala ya ọ dị ka ikwuchala ya sef ụmụ ihe n'ụzọ nkeji dị iche iche. Anyị na-eleba anya, anyị ga-eleba anya maka nchekwa ma ha gawa ụlọ akwụkwọ on their way to school. Lebakwa anya ka esi echekwa ha ma ha baa na classroom, ya bụ ha nọrọ n'ime mkpuke ebe onye nkụzi na-akụzi. Anyị ga-ekwukwa maka esi echekwa ha ma ha gaa n'ebe egwuregwu mgbe ha na-apụ break. A ga-eleba anya ka ebe ha na-aga egwu dị. Kedu ka o kwesịrị ịdị? Kedu ka esi elekọta ụmụaka ahụ anya? Kedu maka mgbe ha na-agakwa n'iri nri nke ha na-esichazi nri? Ileba anya n'ihe ụmụaka na-eri ụdị ha na-etinyere ha ka ha wee gaa ụlọ akwụkwọ maka na ọ nwere ụfọdụ nne na nna ha amacha o nwere ụdị nri ekwesịghị ibunye ụmụaka were pụọ. Ihe ndị a ka ga-elebachakwa anya. Isiokwu anyị ji bata n'ụbọchị taa maka ndị na-abịa abịa ahụ na-awụ a na-asị isohụ ma mgbe bidoro ihe mabiri ya nnu ike asị ka akọwatụrụ gị obere na isiokwu anyị taa wụ kedu ka anyị si echekwa ụmụaka anyị ma mgbe ha na-aga akwụkwọ mgbe ha ruru ụlọ akwụkwọ mgbe ha na-egwu egwu mgbe ha na-eri nri ma mgbe ha na-alaghachi n'ụlọ ebe ha si pụta. Ihe ndị a ka anyị na-eleba anya. Anyị ekwubugo ihe gbasara mgbe a na-akwado ha, anyị ekwu ihe gbasara ụgbọala ha na-aba mana ugbu anyị ga-akwara usi ọrụ ndị na-ejikwa ụkwụ na-aga. Ndị ji ụkwụ aga nne o nwekweghị ihe mere ya n'ihi na ụlọ akwụkwọ ha dị nso. Ọ ga-abụrịrị ụlọ akwụkwọ dị nso biko ọ bụkwaghị nke tere ezigbo aka gị hapụ ụmụaka ha na-agagharị na okporo ụzọ main road moto na-aga fịa. Ọ bụrụ na ha ga-ejiriri ụkwụ aga biko ọ dị mkpa na enwere onye okenye nwoke maọbụ nwaanyị nwanne ha maọbụ nwanna ha maọbụ nne ha maọbụ nna ha ga-akpọga ha were ụkwụ ahụ ịkpọrọ ha na-aga gị wụ onye okenye du ha aga. Ị ga-anọ nọpụta ebe moto si agafe ụmụaka nọkpuo n'ime okporo ụzọ ahụ maka adị ama o gwara o ọrụkwara onye kpọnwe ndị na-akpọ nwa aka nri na aka ekpe. Ị na-akpọ aka nri na aka ekpe ọ dịghị ọ kwesịghị omume. Ị ga-edowe ụmụaka na-agba ahụ n'aka ekpe. O nwere ndị ga-eme ha sị ofu jide ofu jidezie ofu o jide ofu gị jidezie nke ọzọ aka. Ị nọpụta ebe ụgbọala si agba nke ahụ bụ nke mere nke esi agakwa ụnụ mana ka esi akụziri anyị bụ na ị na-aga ihe gbasara n'ụzọ ịma ebe moto si abịa ekwela ka moto si n'azụ gị na-abịa. Nke ahụ bụ eziokwu. Ị ga na-aga n'aka ekpe ka ị na-ahụ ụgbọala na-abịa abịa. Ọ dị mma. Ọ bụrụ ugbu a ka ị na-esonyere anyị ihe mmemme ọpụrụ iche nọ ebe ahụ ị nọ ugbu a na-ele bụ nke anyị na-akpọ ụtụtụ ọmanụ. Ọ na-abịara gị n'ụlọ ọrụ mgbasa ozi a isi mbido Igbo telivishọn kwa izu ụka ọbụla
aha m ka bụkwa Chidiebere Ụgbaja mana dịka isi gbara ọ bụghị naanị m na-anọ n'isi oche mgbe ọbụla anyị na-ewetara gị ihe mmemme a enwere mkpụrụ mma mmiri mma bụ na ị na-ele ya anya isi ha biko na ị chọkwaghị iri nri ọbụla si buru ya pụọ ọnụ Doris Ifeọma olugo amaka Igbo ndị ọma anyị nọ n'oge ụtụtụ ọma n'isi mbido telivishọn anyị na-atụgharị ihe gbasara ka esi echekwa ụmụaka anyị ma ha na-aga ịgụ akwụkwọ mgbe ha nọ n'ụlọ akwụkwọ mgbe ha na-egwukwa egwuregwu ma mgbe ha na-ege ntị ma mgbe ha chọrọ ịga kakwaga mee ofu ihe ma ọ bụ dịka ka a na-asị ga mposi ma onwe ka ha si meta onwe ha ihe ndị ka anyị nọ na-atụgharị anyị na-asị ka anyị nọ n'ọrụ akwa tinye tupu ọnụ n'okwu a ọ dị mma nne anyị agwala ha maka nchekwa ma ha gawa ụlọ akwụkwọ ka esi aba ma skuul bọs ma elu ma ala ma ndị ji ụkwụ aga ma ndị ji baskul ma ọkada ị ga na-agba mbọ hụ na onye ọkada ọbụla na-ebunu ọ bụkwa onye ma maruo ya ụlọ mara ebe obi mara ezinụlọ ya ọwụrọkwa ịgasị n'ime ama m onye a bịa ebe ị ga-ama ya ọfụma maka na nwa ga-amarago na ọnwa nwoke ahụ na-abịa eburu ya ọ ga-akwụkwa na ụlọ akwụkwọ ahụ marago na nwoke ahụ na-abịakwa eburu ya ka ọ ga-mgbe ọbụla bịara ha hapụrụ ya ọ dị oke mkpa ụdị onye ahụ na-awụrọ nne na nna ma wụọ nwanne ọ dị mkpa ịma ya ọfụma maka na ka anyị wụrụ mmadụ tụmadị ọ bụrụ nwaanyị ụmụaka nwaanyị soro na ndị a na-ebupụ ihe ahụ nne a sị na anaghị eji ha na-agbara ntị agba n'anya n'ihi na Igbo si na nkwụcha abụghị ụjọ a na-eke nkwụcha ma ya bụrụ ugbu a ọtụtụ ndị isi adịghị ọtụtụ ndị mmadụ na-akpọrọ nwatakịrị dị afọ 5 afọ 6 afọ 10 di na ịhụtụla ụdị arụ dị ihe nke a bikonu maka o nwere nwa ya na mama ya so were baa ihe nke a na-akpọ keke ozugbo ha na-aba ya agwa mama ya sị ya lekwe nwoke ahụ na-arụ m aka n'ike nwaanyị etie kwụsị onye keke na-abịawa eburu nwatakịrị tizie kpọ ndị mmadụ gbakọọ ha jide onye keke ya nke a bekee na-akpọ confession ya ekwuo nọ ihe mere eme elekwe iwukwa mmadụ obere nwe hotel ụbọchị ọzọ anyị ga-etinye onye gbasara ihe a ga na-akụziri ụmụaka ndị a mgbe ọ ga-awụ ihe dị otu ahụ chi ime nwatakịrị ama ihe ọ ga-eme mara ihe ọ ga-eme tupu ihe ọjọọ ahụ eme ọ dịkwa egwu nchekwa ụmụaka anyị biko ọ bụzighị nke anyị na-ahapụrụ ndị gọọmenti nke a bụ anyị ga-asa anya mmiri Igbo ndị ọma anyị echetekwala ọzọ n'obere ezumike agbajiri n'oge ụtụtụ ọma ịma ihe a na-ekwu maka ụmụaka ị ga-asị na ka izi ka o si atọ m ịma na unu m onye nne ọ gaghịkwa atụ gị anya maka na icheta na nwa gị ị na-akwado ọfụma na-eme ka esi adụ ya a na-asị ekwuo nwata anọ dịka m na-ekwuka ọ dịka eme ekwu ọ wee kwuo nwa anụ ọ dịka onye ahụ ma ekwu ọ ya ka a na-asụ anyị na-asị ihe eji na-ekwukwa ọ na-aka mma ikwupụ ekwupụ isi na nwa ha anaghị anụ ntị kwupụgo na-ekwupụ ihe eji na-ekwu ihe ọgịnị o nwere ụbọchị obere nwa m nọ na-asị o nwere ihe m gbagburu ya ọ sị na nne ya sị na ihe ahụ gụwa gị iji nwere wepụ anya gị n'obere gị chefuo ya akwefu na mgbe m kwupụrụ eche m na ọnụrọ dị ya mana ọ ụbọchị ọ ga-eru were emere ihe ya ma eji na-ekwu Igbo na-atụ inu si na ekwu ekwu bụ nke mere okenye n'ihi na anụghị anụ bụ nke nwatakịrị n'oge ugbu a na anyị ga-agbaje gaa n'iru kwuo ihe gbasara ọrụ ma agbasa ụlọ akwụkwọ ka esi akwado ha ma ha cheela ka ihe na-agwa ụmụaka gị ma onye na-aga akpọta ya ma onye nkụzi ka ga-esi gaa n'okwu a ka o nwee ike ịbara onye niile uru. Ọ dị mma nke mbụ bụ na ndị nkụzi na onye nwe tụbadị ụlọ akwụkwọ ndị nọrọ onwe ga-agba mbọ biko gba mbọ hụ na ọ bụrụ na enwee karịa onye nne maọbụ onye nna ga-abịa kpọrọ ụmụaka ahụ maọbụ nwa ahụ ha ga-ede aha onye ọwụ dekwenu ka ha siri metụta ọ bụrụ ọnkụl maọbụ anti maọbụ frend ede aha ndị nwere ike ịbịa kpọrọ nwa ahụ ọ gaghị abụ onye ọbụla bịara sị na ya chọrọ ịkpọrọ Ọlụchi akpọrọ Ọlụchi kpọọ ya mba ị ga-ajụ ese mara